kpọkugo ndị ọrụ injinia na steeti a ka ha mụrụ anya n'oke na ọrụ dịrị ha iji wee wete na njedebe etu esi abụ alụcha ụnọda gburugburu steeti a. Kọmishọna Anambra steeti na-afụ maka gburugburu bụ injinia Felix Odimegwu nyere ndụmọdụ a n'Awka n'oge mmemme eji wee mechi nakwa ịnabata ụmụ akwụkwọ iji wee merube izuụka nke ndị ọrụ injinia kpọrọ 2023 Civil Engineering Week achịkọbara site n'aka otu Nigeria Institute of Civil Engineers NICA alaka nke Awka. Onye na-aka n'anya ihe gbasara ụlọ bụ Ngozi Obileri ji akụkọ a wee bịa. Ngalaba otu Nigeria Society of Engineers NSE isiokwu nke mmerube izuụka nke afọ a bụ nke ndị NICA kwadobere bụ ịnabata iwu kolta na iwu kọnkriti dịka n'irụ ụzọ ihe ndị sogasị na ya ka ọ na-agwazi ndị bịara ya bụ ọgbakọ bụ ndị gụnyere ndị otu NSE, Civil Engineers, ndị Koren na ụmụ akwụkwọ na-agụ injiniarịn n'ụlọ mahadum ka injinia Odimegwu kọwara na ọ dịgo oke mkpa ịdị na-etinye ndị injinia n'ihe niile a na-eme gbasara ịrụ ọrụ maọbụ ụzọ maọbụ ịrụ ụlọ. Injinia Odimegwu kwararịrị na opekata mpe ya bụrụ naanị 1,500 bụ ebe enwegasịrị ebe mbuze na-emebi ihe na Anambra ugbu a ma kọwakwa na obodo 150 n'ime obodo 179 enwere na Anambra bụ ebe enwegasịrị ebe mbuze na-akpa mkpamkpa dịgasị iche iche n'ogogo dịgasị iche iche. N'okwu nke ya ka onye isi ndị NICA na Izuzugbe bụ injinia Virginus Ezeugwu kọwapụtara ọtụtụ ụzọ o si wee kwalite ọnọdụ ya bụ otu ma kọwapụtakwa na ndị na-arụ ọrụ dịka injinias bụ ndị rapụziri ihe ha gụrụ n'ụlọ akwụkwọ ha kwesịrị ịdị na-arụ ma na-achụ ego site n'itinye aka n'ịrụ ọrụ dịgasị iche iche hapụzialụ ọrụ ha n'aka ndị adịgboroja. Na nkụzi o nyere na ya bụ mmemme ka onye isi ngalaba Civil Engineering na mahadum Nnamdi Azikiwe bụ ọkammụta Eze Agụ kọwara na ịtụle iwu kolta na iwu kọnkriti n'ọrụ ụzọ bụ ihe obodo Naijiria kwesịrị ịtụpụta atụmatụ ịrụ ụzọ ga-abụ ụgbọala na-agba ya n'ọdịnihu ka a ghara inwe ebe gbakere agbake maọbụ ebe mebiri emebi bụ nke ọ kọwapụtara na ha ga-etinye n'atụmatụ ọbụladị mgbe a na-arụ ya bụ ụzọ ka e nwee ike hụ na ụzọ a na-arụ na-esi ike na ịgụpụta akwụkwọ ọ dere gbasara idubanye ụmụntakịrị na-agụ akwụkwọ na ngalaba injiniarịn ka injinia Mudasiru Bola dụrụ ụmụntakịrị ahụ ka ha tinye uche ha na ngalaba injiniarịn nke ha ga-amụta ngwa ngwa ya na nke ga-enwe ike ịdị na-enye ha nri ngwa ngwa ha pụtara na mahadum ka ha wee nwee ike mụchaa ya bụ ngalaba ma kwụrụ ekele so na ya. Onye isi NICA n'Awka chapter bụ injinia Alex Ifeagwazi kọwara na ngalaba nke Awka na-elekọta ma Ọnịcha ma Nnewi na ndị ọzọ niile dị n'okpuru Anambra ma kọwakwa na oge ha na-emerube mmemme izuụka ha ahụ na ha gagasịrị n'ụlọ ọrụ dịgasị iche iche ebe a na-ahụ maka ọrụ aka na ọrụ ngo wee nwee mkpebi ha na ndị isi ụlọ ọrụ ahụ na ha ga na-etinyezi ha n'ihe niile ha na-eme ka e wee nwee ike hụ na ụlọ na ụzọ a na-arụ bụ nke ga na-anọte aka ma ụlọ ghara ịdị na-adagbuzi ndị mmadụ. Onye isi ndị Koren na Anambra bụ injinia Victor Meju kọwara na ọ gaghịzi abụ otu ọ dị na mbụ ka ọ ga-adị ugbu a maka na gọvanọ Chukwuma Soludo enyela ndị Koren ikike ịga chọpụtasị ndị adịgboroja niile na-alụ ụzọ ma na-alụkwa ụlọ na-ada ada hafekwa ndị dị otu ahụ n'aka ndị ọchịchị ma kwukwa na ha na ndị isi na-elekọta ndị ji otu afọ efe ala nna ha na Anambra enweela mkpebi ịhụ na a ga na-ewegasị ụmụntakịrị gụrụ injiniarịn n'ebe a na-alụ ọrụ ngo dịgasị iche iche ka ha wee nwee ike wee tinye ihe ahụ ha gụrụ n'ụlọ akwụkwọ n'uchu ma sikwa na ya ma na-enweta ihe oriri ụbọchị ha. Site n'Awka, abụ m Ngozi Obileri.